ọpụpụ na-abịa mmọnwụ n'iti amaghị ebe nje bido tata wee kọwalụ gị akụkọ na-eme anya ebube mmụọ nsọ nwekwa nnukwu ụkọchukwu mmanụ omenala na-eme ezisiti n'eziokwu na-eme mmọnwụ na njekwuru akwụkwọ hinne mgbasi njelu katikizim na ọgụgụ akwụkwọ nya ka eji jụọ m kedu ibe bụ okpukpe nnete anya aza mmọnwụ asị m na nje anabagwado ka nje mmebe mmọnwụ zizita ugochighị nyekwenụghị na ọdịghị n'isi mmanụ afọ eteghị n'isi na ọdịgbo ohu ọdịgbo ibe ndị oyibo na-akpọ pamanenti n'eziokwu ọ dịghị enwe mficha na-anya onwere ndị si na a na-eficha akara aka na-anya akara aka enwe ekwe mfito echere okwu ojechelo na-ekwu ọzọ na-abata m ọnụ nya ka ndị ụwa ji akpọrọ m onye amụma chele echeri ka m bịa ka nke ọrụ Sizita akụkọ Sizita ka anyị jekwede n'akwụkwọ nsọ ka akọlie ọgịnị Sizita ọkpa gwara anyị na amụrụ onye nzọpụta wee kpọwa ụmụ ikorobịa be anyị wee kpọọ ọfụma gbatiba biko kedu ebe amụrụ onye nzọpụta ọwụ na Nneni nne ka m bịalụ Nneni ka m marụ na ọwụ ebe a ka m mụrụ onye nzọpụta nne necha anya ụhụ ebe a ka m mụrụ onye nzọpụta wee jụrụ esi asị m na ọwụ na Betlehem m n'eziokwu mgbe siba kedu ụlọ ọgwụ amụrụ ya n'ime asị m na ọgwụ ụlọ anụ dị na befe Sizita na-eme anya nwere ibe onye nwe anyị merụ na akara ịtọ ngwa na-anya gụwakwarụ m mgbe a mụrụ onye nzọpụta ọkwa ndị eze na-atọ bịa nete nye ọkwa onyinye na-atọ ka ederie n'aka nya bụ ugodi frankincense mme ọkwa eziokwu na-anya ọkwa gwa Pita na ọ ji agụ n'ahịa mgbere ịtọ Pita wee go n'ahịa mgbere ịtọ oke ọkụkọ ọkwa mgbere ịtọ ogwu chere echelu mgbe agbawurie n'enebe ọgwaba dị mmadụ ịtọ ogwu chere echelu ọkwa abalị ịtọ ka ọ nọ n'imi na iwe binye n'ọnwụ ogwu chere echelu ọkpara dị Chukwu nna Chukwu nwa na Chukwu mmụọ nsọ atọ n'ime okwu dị ngọzi